Hello, welcome back to Igbo Language Simplified. Today, we want to look at basic questions and answers in Igbo language. Ajụjụ na azịza ha n'Igbo. Questions and answers in Igbo language. Ngwanụ ka anyị bido. Let's start. Some common words used for asking questions in Igbo language are: number 1, kedu. Kedu. Kedu is where. You can use kedu to ask where or why. Kedu, where or why. The second one is ebe. Ebe, where. You can use kedu for where. You can also use ebe for where. Ebe ka ị na-aga. Where are you going? Ebe. Onye. Onye, who. Onye, who. Gịnị. Gịnị is what. Gịnị, what. Then ole, how many. Ole, how many. So the first question here is gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? What is your name? So if you want to ask someone his or her name in Igbo language, you say gịnị bụ aha gị? What is your name? And the response is aha m bụ Chioma. Aha m bụ Chioma. My name is Chioma. Aha m bụ Chioma. My name is Chioma. Aha m bụ Ngozi. My name is Ngozi. Ebee ka ị na-aga? Ebee ka ị na-aga? Ebee ka ị na-aga? Where are you going? Where are you going? Ebee ka ị na-aga? Or you can say ebee ka ị na-aga? Where are you going? Ana m aga ụlọ ọrụ. Ana m aga ụlọ ọrụ. I am going to the office. I am going to the office. Ana m aga ụlọ ọrụ. Kedu onye bụ nke a? Kedu onye bụ nke a? Who is this? Kedu onye bụ nke a? Who is this? Ọ bụ onye nkuzi m. Ọ bụ onye nkuzi m. It is my teacher. You can use "ọ" for different pronouns like he, she, or it in Igbo language. So you say ọ bụ onye nkuzi m. It is my teacher. Kedu ebe ị nọ? Kedu ebe ị nọ? Where are you? Kedu ebe ị nọ? Kedu ebe ị nọ? The response is anọ m na ụlọ. Anọ m na ụlọ. I am at home. Anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. I am at home. Or anọ m na ụlọ. I am at home. Kedu ka ị mere? Kedu ka ị mere? Kedu ka ị mere? How are you? How are you? Kedu ka ị mere? Azịza ya bụ adị m mma. Adị m mma. I am fine. The answer is adị m mma. I am fine. Ị na-asụ Igbo? Ị na-asụ Igbo? Do you speak Igbo? Do you speak Igbo? Ị na-asụ Igbo? Do you speak Igbo? The response to that is ee, ana m asụ Igbo. Ee, ana m asụ Igbo. Yes, I speak Igbo. Yes, I speak Igbo. Ee, ana m asụ Igbo. Ego ole bụ nke a? Ego ole bụ nke a? How much is this? How much is this?
Ego one bụ nke a. If you want to ask someone, maybe you want to buy something and you want to ask for the price, you can say, how much is this? Ego ole bụ nke a. Ego ole bụ nke a. Ọ bụ narị naira. It's 100 naira. It's 100 naira. Ọ bụ narị naira. Onye nọ ebe ahụ? Onye nọ ebe ahụ? Who is there? Onye nọ ebe ahụ? Who is there? Ọ bụ enyi m Ngozi. Ọ bụ enyi m Ngozi. It's my friend Ngozi. Ọ bụ enyi m Ngozi. Enyi is friend. It's my friend Ngozi. Ọ bụ enyi m Ngozi. Ụmụnne ole ka ị nwere? Ụmụnne ole ka ị nwere? How many siblings do you have? Siblings is ụmụnne. Ụmụnne ole ka ị nwere? How many siblings do you have? Enwere m ụmụnne abụọ. Enwere m ụmụnne abụọ. I have 2 siblings. I have 2 siblings. I hope you've been able to learn 1 or 2 basic questions and their responses in Igbo language. Don't forget to subscribe to my channel to support me. Kodi.